Igbo mmanụ Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ otu aka nsa nabata ụnụ n'anya bụ ihe mmemme ana m anabata nke nwa ebe ọ pụrụ iche maka Igbo na-ekwu n'okwu si ekwe kụọ amagba echefughị m afa m maka na Igbo tụrụ ilu si na uche anaghị efu n'egwu akpa na uche ọ ya sọ ụkọ aha nka bụ maazị Anthony Anabaraonye onye na-ewetara anya bụ ilu Igbo ebe ọ pụrụ iche n'ọwara Riwendo TV ịghọtago Igbo na-ekwu ọtụtụ okwu ịbịa n'inu o nwere ka esi atụ inu ọ na-aga n'ahịrị ịghọtago taa ọ na-eme anọkọ dịka esi bụrụ ọgbọ Igbo atụ inu si na ọ na-eme anyị isi aka ha bụrụ ọgbọ anyị aka gbagburu eburu ịghọtana mana ebe ọ pụrụ iche o nwere ihe na-eme ọbịa na-eme onwe ka ị ga-esi na-afụta ya ige ntị n'akụkọ ụwa gee ntị na ndị gwara anyị ihe eji mere isi akụkọ ịfụ na isi ọgọdọ adịghịzi ebe a machiri ka Igbo si tụ n'inu ọ bụ gịnị mere ede jiri be enwe ndị anyị tụnyere n'ọchịchị ndị anyị binyere aka ka ha ga-anọchitere anyị anya anyị ejeziena na-anọchite anya onwe ha mana ha nwa na-anọchite anya onwe ha echezọna na Igbo tụrụ inu si na ọ na-eme amụnsu na-ata ji n'ọba mmadụ ndị mmụọ a na-ata na nke ya maka na tichara gbanaga tosiri ịma na kpọkụrụda dị n'ụzọ ha bụ ndị na-eme ha gafee ha anyụchie nsị ụzọ ha echezọna na ha nabakwa na ha ga-ezu ijiji ka ofu onye ọ na-aza mba dị n'ana o nwere obodo ijere ofu osisi emebe ọhịa ha echezọna na o nwere ihe nekwasakwara n'anya tụnyere ha na ọ bụ a na-abịa n'okpurukpu anya n'ọha aka maka na ụbọchị amụrụ dike na mba ka a mụrụ ibe ya mana ka o si na ụdị fụna nna ọtụtụ aghọ na nkịta tara ọkpụkpụ anya bara ha n'onu arịrị mmadụ akpa na-agwa enweghị akọ na uche maka na ihe ka njọ n'ụwa bụ na ọtụtụ ndị agha tinwe onu ọma hei nwanne m ikwu m mmemme nka ngwana ịfụnanụ ka anya bụ ọnọdụ si gbatakwụrụ na ha nwa bụ ọkụkọ echezọna ndị kwụrụ ha ọdụ n'udu mmiri mana onye tasịara ọkazi kworo ya ekworo o chezọna na ihe ahụ dịkwa ahụ a ka ya dịkwa n'ahụ na-abịa abịa kedu ihe ha na-eche banyere akụ nke ụwa akụ Igbo nechara anya wee kwuo si na akụ nke ụwa bụkwanụ onye nrisi erisi ma onye mkpatasị akpatasị mmadụ ji maka anya ukwu na mpụ na arụrụ ana wee nụ agụba o chezọ n'ihe ahụ Igbo tụrụ n'inu na onye jiri maka agụ ọnụ agụba na mgbe ọ ga-anyụ nsị ka ezi isi ya na mmadụ ga-abịa na mmekọnya na mmadụ chezọzie na ọ na-eme a na-agụrụ akwụ nwanne ya na-eghe inenekwanụ ndị mere fọm fojuo akpa nene ndị mere kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ kedu ebe ha nọ taa ndị ọchịchị unu echezọna n'Igbo tụrụ inu si na ezi afa ka ego ka ezi ebe mmadụ bụ mmadụ debere agwa mmadụ ebe ọtụtụ ewurego obi ọjọọ ofu obi na ntaji anya mmadụ a na-ekwukwazi okwu dịka okwu na-eme inu ọ dịka ga-agba ya aka na ntị ọ maka gịnịzi ọ na-eme abazie n'ụlọ aba n'obi gọọmenti uche efuo n'egwu
ọ na-eme ọtụtụ oge nnekọta ọchịchị obodo a anya nsị dị ochi ihe ọ tetere nya ṅụọ. Mana ọ ka ya amasị m ebe ọ pụrụ iche na nke nwa bụ onye nọ n'ọchịchị, nke nwa bụkwa na onye ka nwere mmasị na ị ga-apụta echi mara na emere enu emere ana, nọ naanị ọrụ anyị ka a ga-eji cheta anyị. Inene ị na-anụ ka ndị kọrọ akụkọ na ndị tụgharịrị uche na ihe eji mere isi akụkọ ndị mere newspaper review n'onu bekee. Onye bụ anyị ụzọ n'ọchịchị, ego niile o buru n'elu ụwa, kedu ebe ọ nọ, kedu ebe ego dị? Ọ ka bụkwa nwa nkenke nke ewebinatara mmụọ nke afụrụ n'ihe niile o buru. Ego ahụ nọkwa mana ọ naba na-ana mmụọ. Ka akụkọ so ya taa, kedu ihe a ga-eji na-echeta ya? Ọrụ ọma ka ọ bụ ọrụ ọjọọ? Ndị nọkwa n'ọchịchị ugbu a ọkwa ego onye zuru ezu anatara ya ka ha jikwa na-agba n'okirikiri. Mana ka njụọ, Igbo tụrụ inu sị na ugbe na aha anụ ọzọ tụpụrụ ka ndị ọchịchị ugbu a chọkwara ịtụrụ unu. Ọ na-adịrị anụ nke tụpụrụ ya etụpụ mma ya na ọnọdụ ya? Ụzọ amaghị akpọ ogene na-ene egbe anya n'ọdụ. Ụzọ amaghị akpọ ogene na-ene egbe anya n'ọdụ. Maka ka o si na gbata mụrụ akwa na Igbo tụrụ inu si na ọ na-eme ọ dapụ n'isi ugbu eburu, maka na afụzighị ebe ebidoro aka ebido n'ikpere. Ka ị ghara ịhapụ nkwa kwa aka n'aja, maka na ụbọchị nta o meghe na Owere nchi, o mee na Owere mgbada. Aha nka bụkwa Maazị Anthony Anabaraonye. Ka emebe ya ahụ mara ya ahụ, maka ịma na ụwa aka mma n'egwuregwu. Imo steeti, otu onye kwuru sị nta ọgba ṅomi ndị ụba ha brabazie, ịghọtago. Thank you, my sister. Thanks for your Come now, let me do this thing and go.